ile anya ọwụ sọsọ ndị Anambra nọ ebe a taa. Anyị nwere ndị Imo, enwere ndị Abia, enwere ndị Ebonyi, enwere ndị Enugu, enwekwa ndị Igbo nọ na Rivers, ndị Igbo nọ na Edo na ndị Igbo nọ na Delta. Kedu okwu agbamume ị nwere ịkwado ndị a gbasatara itinyekọta aka jiri hazie ala Igbo? Kedu ihe nwere ike ịgwa ha? Chinakalibie, I na-ekene gị. Ihe awụ Nnamen TV, Unify Igbos Now. Anyị na-achọ ka anyị mata otu obi dị gị taa na mgbe a na-eme Anambra Igbo Day. Kedu otu obi dị gị? Obi dị obi sọ aṅụrị na a na-eselebreti etu anyị si ebi ndụ na Cape Town. So all young couple. Young. I hope you I'm part of it. I didn't worry about it. Ozi anyị nwetara iwu na ọ gị na-akwado Anambra Igbo Day Celebration 2025 a na ihe niile ọgụ na sponsor n'okwu oyibo. Biko kedu ihe batara gị n'obi iji si ka ị bụrụ ihe a n'isi ka ị mere ya ụmụ Igbo? Biko kedu ihe batara gị n'obi iji mee ụta? Otu anyị si ebe ndụ dịka ndị Igbo ihe ọ mara mma ime obi, maka na ọ bụrụ na na-enecha a lot of things Igbo na-asọ ọ ihe dị na akwụkwọ nsọ Leviticus. So ọ metụtara m n'obi wee sị ka anyị mee ka ndị na-abụrụ ndị Igbo nọ n'obodo a fụ etu ndị Igbo si ebi ndụ fa, na anyị esikwa etu a wee ṅomie ya. So all part of ịgbasa ozi ọma mmadụ ime ihe dị maka ọ bụ. Ile anya ọwụ sọsọ ndị Anambra nọ ebe a taa. Anyị nwere ndị Imo, enwere ndị Abia, enwere ndị Ebonyi, enwere ndị Enugu, enwekwa ndị Igbo nọ na Rivers, ndị Igbo nọ na Edo na ndị Igbo nọ na Delta. Kedu okwu agbamume ị nwere ịkwado ndị a gbasatara itinyekọta aka jiri hazie ala Igbo? Kedu ihe nwere ike ịgwa ha? Akụrụ ụlọ amara ere gịnị karịa ịma ihe ọma iwu na-efu ebe a weta anyị part of it. Ọ bụ na 1000 bụ wenata ihe afụ ebe a lụọ ya n'ụlọ, onye bụ na ụlọ emepego. So ihe ọma ọbụla efu n'obodo a were na ka nke ọjọọ napụrụ anya onye nwe advice. Anyị na-ekele gị Chinakalibie, ọ gị wawo the CEO Pineleaf Estates and Properties Limited. Anyị na-ekele gị. Anyị na-ekwukwe si ka ụmụ Igbo niile wee ṅomie ihe ṅomie nke ị na-eme ka ala Igbo dị mma, ị na-etinye, ị na-eso na-ahazi ka udo na-achị n'ala Igbo niile. Ise.